cha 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 Igbo kwenu, cha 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 Igbo birikwenu, mụọnụ, zụọnụ. Ndị be anyị ga-adị ọ dị mma Igbo ndị ọma na-ege ntị. Otu aka nsị anabata nnọkọ ọgbakọ pụrụ iche, nzukọ eziokwu ndị Igbo nke bụ ejirimara Igbo. Aha m bụ Chukwuonye Pad Chike. Geenụ ntị maka okwu na-efe akụkọ. Onye isi ụlọ ọrụ nrụpụta mmanụ Dangote bụ Alhaji Aliko Dangote egosipụtala mmanụ petrol izuzu nke ụlọ ọrụ nrụpụta mmanụ Dangote rụpụtara n'obodo anyị bụ Naịjirịa. Alhaji Dangote kwuru na mmanụ a nke ụlọ ọrụ ya na-arụpụta na ọwa ọkaibe na ọ ga-emekwa ka ego obodo anyị bụ Naịjirịa gbasie ike. Ọ bụ nnukwu ihe ọma, bụrụ ihe ọṅụ na ụlọ ọrụ nrụpụta mmanụ nke Dangote na-akwado ịmalite ịrụ ọrụ ugbu a. Ụdịrị ụlọ nrụpụta mmanụ nke Dangote a bụrụ ụdịrị ihe ọma kwesịrị na ndị Igbo ga-eṅomi ka ụdị ihe dị otu a ka ewuo ya n'ala Igbo. Onye isi ụlọ ọrụ Dangote bụ Alhaji Dangote na-eme ka anyị mara na ọ bụ onye isi obodo anyị bụ Bola Ahmed Tinubu ga-ekwubi ego ole ụlọ ọrụ Dangote ga na-ere mmanụ petrol. Ka o si kwuru ugbu a, ego ole a na-ere mmanụ petrol bụ 1,300. Ọ bụrụgodị na ị gaa ebe a na-ere mmanụ ugbu a, ọgba aghara dị, nsogbu ụdị, ụfọdụ na-alụ ọgụ, ụfọdụ na-akụ ọkpụ n'ihi na ha chọrọ ịzụta mmanụ. Anyị wee na-ayọ ndị na-achị obodo anyị sị ha mere anyị ebere na ego a na-ere mmanụ na ọ dị ọnụ. Echetara m mgbe ego ole a na-ere mmanụ mgbe onye isi ala bụ Goodluck chịrịnụ, ọ bụrụgodị onye mgbe Buhari chere, mana ozugbo onye isi ala na-achị ugbu a bụ Bola Tinubu banyere ọchịchị, ego mmanụ rịkarịa 1,300. Ya bụ ihe gbajuru m anya. Ugbu a ile anya n'ọtụtụ mba dị iche iche, ma mba Ijipt, mba ụwa, ị ga-ahụ ego ole a na-ere mmanụ, mara ego ole ha na-akwụ ndị mmadụ na minimum wage. Mana lee na nke Naịjirịa, ịhụ na ego Naịjirịa na-akwụ ndị mmadụ na minimum wage o pere mpe, mana ego mmanụ karịrị. O wee bụrụ na ọchịchị a adịghị anyị ahụ mma. Anyị na-ayọ unu dododo, wetụrụ na ya ọnụ mmanụ petrol ka anyị nwee ike bie ndụ, nwee obi aṅụrị n'obodo Naịjirịa na ọwa obodo anyị ka ọ wụ. Mmanụ agwụkwanụ nke anyị nwere. Ọgwụnụ ka ọ ha m n'ọnụ. Aga m na-ewetara unu akụkọ a na mpe ka m pụtakwanụ.